Thank you.
Ndi
onye isi ndị Igbo na Malaga n'ụbọchị taa. Dịka dị mmemme si gaa, biko anyị chọrọ ka anyị mata ka obi dị gị n'ụbọchị taa. Obi dị m ụtọ rinne. Igbo niile nọ na Malaga province bụ Malaga Main City, Torremolinos, Benalmádena, Fuengirola, Marbella, Estepona, going almost 13 cities, Bakaka, Western so be removed no yobona you need to go you in that plan go so be removed nekele kwande biano modero fele so be removed the modern na onye obuna bụ onye aya na nwanne onye aya na mgbakọ ụmụ nwanne ka a na-enyere onwe anyị aka ka wele ofu obi na-aka ka udo na ịfụnanya ka wepụrụ onwe anyị arụ ofu ntaji anya akụmasịrị ewepụbe ibu ụjọ taa onye fụ nwanne onye li aka anyị nwekwara nsogbu ọ bụ ndụmọdụ na onye ọbụla n'ebe n'ihi ọ dịghị isi ikpo okwu ndị mmadụ asaghị okwu ọ dịkwa n'ofele maka ofu onye si eli ọra elichie mana ọrachili gị na-ata bụrụ sọsọ mụ na ndị ezekutiv mmadụ dịka dọbụ na ndị planning committee na ọda ezekutiv na ọda stakeholder kwado ọnọdụ a ya bụrụ dị mma wee na-ekene onye ọbụla tinyelu time tinyelu ego tinyelu elilo ka ibe emeta wee gaa n'iru obi dị mma na-ekene onye ọbụla n'ọkpa ha ji wee bịa ka a ga-eji wee na Chukwu osebụrụ ụwa kele n'igwe na ga-edu ha onwere ama nwee nsogbu okporo ụzọ onwere onye a ga-akọzi akụkọ a ga-anara udo n'afọ osebụrụ ọbụ iwo n'anyị onye ekenekwane gị nwe nwa wuli n'ọla elogo tata Chukwu agbado gị ume odo dele gị
ndewo nwanne. Dịka ịfụrụ mmemme ndị Igbo atịrị ka ihe nwere ikwu na ya. Ya aha m wụ Prince Samuel Ihueze Ogbuehi nke Ọhaji Odogwu ndị Ọlụ Campus ndị Ọlụ. Mmemme ndị Igbo na-eme taa ịwa ji. A na-awa ji taa. Ndị Igbo na-awa ji. Ana m ekele ndị na-ebịara mmemme ndị Igbo. Ndị Igbo nwere waji taa. Main Inauguration chairman Uchibuno m sira executive ndị Igbo. As an executive ndị Igbo taa, I'm going to inaugurate today with our chairman Agede na ndị Igbo. A na-ekele ndị na-ebi obodo a bịara mmemme a taa. Kelee ndị Imo steeti ebe m si bịa kwadoro mbịa nzukọ a. Kelechaa ma na anyị anụ ukwu mere ka mmemme a gaa n'iru. Anyị nwa anụ ukwu wụ na ndị Igbo bịara okirikiri. Ha mekele ndị Igbo kelekwa nwa onye na-bidoro anyị onyonyo. Dịka anyị na-afụ na ndị Igbo wara ji n'ụbọchị taa, and Igbo ofu onye n'isi na ndị high table ka esi ka o si gaa. The occasion the very amano kamesi we Korea ono yibo ko we banye mana open Spanish asina start the puta man no maka ihe abụ first occasion ndị Igbo na-abịa for 20 years in Igbo Spain, and obi bụ so mangole because na everybody be happy n'ihe na eme. I went na yo Chineke na nke a ga-eme next year ga-aka nka. Afọ m bụ Uzochi wara n'ụmụ oji Captain Dunga Keji Malum. I'm the CEO of Goshen Extraversion Olive Oil, and obi jum ka nsi wefu ka ndị Igbo si wepụta na Malaga. Amarom na enwe this kind of crowd na Malaga. When I see ndị Igbo ha jide ka ha ji na onye asị na jide ka o ji bụ ezigbo afọ, ma ya sị arapụ ka o ji bụ aja afọ. When I see ndị Igbo ha jide ka ha ji n'udo na-achị. Obi ndị aṅụrị ị na-esi from Ireland fly in ka m bịa kwado ife a na-eme. Onye the new product to my friend, my brother, I love you so much, Chief Udala. So I think I'm back on Quadifan. I go me Igbo for a long time. Messi, I gave up, can meet people, school transition. So now be the man live on Dalo. Can you one day only Chibu Malaga before? Can you one day be like that? What's about Malaga, Igbo Spain, 32 regions in Spain. I was before the president of the Holy Ghost in the whole Spain. I said Ndi Igbo, the whole Spain. Don't you go for in peace, unity, no Ganiru. Father and me, if I go for they can the money I know going to see. I took a I'm a chief sir, priest of Odele, Okenwanich, Omenule, Ave, Canon Kill it on Apple. Thank you. Amen.